fọdụrụnụ. Ya bụ igwe njikọ nke mba enwere n'ime West Africa bụ nke na-aga n'ihu n'ọgbakọ nke 37 nke ECOWAS bụ nke kọmitii na-ahụ maka nhazi nakwa ọnọdụ okpogho n'ime Abuja. Ndị nnọchiteanya ga-esite mba ndị nọ na West Africa ga-esonye tinye ọnụ n'okwu n'atụmatụ dị iche iche ya na usoro ọrụ nke ECOWAS dịka a na-agbakwazi mbọ ịkwalite agamnihu nke mba nọ n'ime West Africa. Onye nta aka anyị nọ na Abuja bụ Princess Ekwi Ajide nwere akụkọ a n'uju. Onye isi otu ọrụ ECOWAS bụ osote ya Oriakụ Damchen Chinchibija nọchiri anya ya mepere mmemme ahụ site n'ịkpọ oku ka enwee mgbanwe siri ike n'akụkụ ndọrọndọrọ ọchịchị, usoro ime ụlọ na nchekwa, karịsịa n'ihi otu mba atọ ahụ nke hapụrụ otu ahụ n'oge na-adịbeghị anya. O kwuru na a na-eme atụmatụ maka nnukwu nzukọ nke ga-elekwasị anya n'ọdịnihu ECOWAS, ebe a na-atụ anya ka ndị ntorobịa, ụmụ nwanyị na ndị ọhaneze nwekwa ohere ikwu echiche ha. N'aka nke ya, ka kọmishọna maka ọrụ dị n'ime ụlọ n'ECOWAS, Ọkammụta Nazifi Dama, kwupụtara mkpa ọ dị iche echiche nke ọma, rụkọ ọrụ ọnụ ka e wee nwee ike iji akụ na ụba dị na ECOWAS rụọ ọrụ bara uru nye ọdịda anyanwụ Afrịka. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa, ABS.